maka mmụta bụ ọka mmụta Ngozi Chiomode agwago ndị isi ụlọ akwụkwọ sekọndịrị nọ na steeti a ka ha zere akparamagwa ọcha isibute na ọdịmọdị ọbụla n'ụlọ akwụkwọ ha dịgasị iche iche ma jikọta ịgba mbọ ha na ebumnobi nke gọọmenti nke bụ ebumnobi nke gọvanọ Chukwuma Soludo n'ihe gbasara ịhazi ngalaba mmụta n'ime steeti a. Onye ọrụ anyị bụ Emmanuel Okonkwo wetara akụkọ a n'uju ka ya bụ ọgbakọ Trace si wee gaa. Chiomode onye nyere ya bụ ndụmọdụ n'oge ihe mmemme ọgbakọ nnaghachi nke ndị isi ụlọ akwụkwọ sekọndịrị niile nọ na Anambra steeti nke ọ bụ ndị Post Primary School Service Commission chịkọbara ya n'ọkpụnọ nke dị n'okpuru kansụl Ọka South bụ nnọọ onye kpọkuru ndị isi ụlọ akwụkwọ ndị ahụ ka ha bụ nnọọ ndị ga-agbanyesi ike ịhụ na ha na-etinye iwu niile gọvanọ Chukwuma Soludo nye ha n'ọlụ n'ụlọ akwụkwọ ha gbaa gburugburu iji wee nyere aka wee wulite ọnọdụ agụmakwụkwọ na steeti a n'ogogo dị elu dịka gọvanọ Chukwuma Soludo si wee chọọ ya ka ọ na-agwa ndị isi ụlọ akwụkwọ ahụ okwu. Ndị isi n'ụlọ akwụkwọ niile nọ na Anambra steeti wee bịa. Onye ji ọkwa chairman nke PPSSC bụ ọkammụta Nkechi Ikediugu chetara ha mkpa ọ dị ha ịma ka esi achị ọchịchị ọkachasị n'ihe gbasara ịchịkọba ụmụ akwụkwọ na ịgba mbọ hụ na ụmụntakịrị na-agụ akwụkwọ otu esi wee tụọ anya. N'aka nke ya, onye ji ọkwa chairman nke Anambra State Universal Basic Education Board ASUBE bụ dọkịnta Vera Nwadinobi o kwuru ndị isi ụlọ akwụkwọ ndị ahụ ka a bụrụ ndị ezi nnọchite anya ọchịchị ọkammụta Chukwuma Soludo site n'itinye anya n'ihe na-eme n'ụlọ akwụkwọ ha dị iche iche ma gbaa mbọ hụ na ọrụ ngo niile a na-alụ n'ụlọ akwụkwọ ha niile bụ nnọọ nke ndị enyefere ya bụ ọrụ n'aka ha na-alụ otu o si wee kwesị. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.